tura ta kai bango na rantse da Allah ba za mu yarda da irin wannan cin mutuncin da ake mana ba billahi allazi la ilaha illa huwa abinda ake mana a Edo State ba za mu yafa wannan abin ba wallahi Allah tura ta kai bango ba za mu yafa abinda ake mana a Edo State wallahi billahi la ilaha illa huwa. In conclusion of Henda Nekubu has naga about Rahim and Edo State. Yang we Al Qur'ani Obangiji Belai la ilaha illa huwa. Ya bu hase ya na gosi no mun na age sukula no leno haji champaraha mparaha mana ogu no ya mana daga ha no nuku ha mana radio ha no nuku ha ha kwadoro mgbe obele huru nde Fulani mere video my brother agade ai dikwa na njikere ndị Igbo ganant amam no na hona video otu onye Fulani mere si na ogbugbe gburu Deborah maka ndị nwere ndị na-ekwu okwu justice for Deborah no gburu ya dị justified no nwe nsogbu no okwuru arụ no nwe bụ ya kwuru ya mbụ n'ụwa but the video ha end ya si na o nyere iwu no in hours ha ebido gbuwe ndị Christian niile nọ na ugwu Hausa ha ekwu okwu nga asị ma ewu onye udo ma ewu onye agbụsa ihe metụlagasị wee satana ma ndị Yoruba ha sị ha niile ihe m ji achị ọchị bụ ndị asị ha bụ John the Muslim karịsịa ndị Igbo sị ha John the Muslim ndị a na-agwa gị ma ndị Yoruba maara na ha wụ Muslim ndị a nweta ha a ga-egbu ha ha chọọ dị mma ma ewu onye ugwu chọọ dị mma na-akụ isi alakụba onye ọbụla bụ na ha ga-egbu ha and anụ na-egbudere ha gbuo already anụkwa na-egidere enwudere 14 people connected but mgbe niile ndị a na-astọpụ n'ụzọ ndị Nsụka ebeela akwa otu esi na-abịa erepụ ha na-egide ha na-akwa ya iko n'ike onwe bụ onye etiri kemares ma ndị ha niile ha na-egbu ndị ha na-atọrọ anyị na-ahụ onwe bụ onye si kemares Tinubu abịabekwuo fish them out but onye na-edu nke si fish out and ha fish na-enwetara 14 people ndị Edo State mkpọrọ ha gaa chekere nwere ike ụmụaka ha ka ha dị ọcha mana ihe m ji na-eme vidiyo n'ụlọ Igbo bụ ndị Igbo gee ntị ọ bụrụ na ihe dị otu a mee ihe a ndị ebe mere unu mee ya ọwụkwa ihe ọjọọ mana ebe ọ ga-awụ ihe ọjọọ unu mechaa unu agba ya n'ihu akwụkwọ mgbe ha na-abịa akpọrọ ụmụ nwaanyị anyị kwasị ha iko n'ike unu na-ahụ ya n'ihu akwụkwọ mgbe ọ bụla ị hụrụ ndị a mere ihe n'ihu akwụkwọ aplanụcha ha dia strategy mụrụ ma kwuo na ha nyere gwe ha kwukwere eme vidio aplanụchara ha onwe ha unu ga-echeta mgbe a bịara bịa nwụrụ Nnamdi Kanu na Kenya ha eme vidio na onye ọla ga-enye ihe onye ahụ 100 aplanụchagoro amarago ebe Nnamdi Kanu nọ bifo ha eme vidio ahụ based on investigation anyị chọpụtara ha amarago ebe ọ nọ ha just mee vidio na 100 million onye ọla ga-agwa ebe Nnamdi Kanu they just made that video itinye ọgbaghara etiti ndị Igbo ka a sị na ndị Igbo ibe anya nara n'ego ọya ji ga-enwude mana ha nwudele Nnamdi nọ na their custody esekụlọla ebe ọ nọ vidio m na-emewu ndị Igbo I dị too loud ịhụ nga ndị si ha hụ ESN gbagburu otu nama n'ime ọhịa hey ESN we move ọ na-eme n'ọzara ọ na-eme n'obowu life and direct we are live agwara unu we don't need life Fulani gị na-eti mkpu eme vidio gị post the people hụ ya n'abalị ha gaa n'abalị tụtụrụ ndị ogbowu atụtụ ndị ahụ n'ụkpọrọ kọmuniti ahụ isi gwụ ịba no vidio ha na succeed ruo tụrụ ya mara how to cover ihe ndị a unu nwude ha dagbala ha n'iru akwụkwọ gwuo nara lie ha ebe ahụ enough of this Igbo mmadụ unu bido ha mewe ya like this ha ga-amazi otu ihe ga-eche emega ya unu hụ ihe ha gbaa na ya hapụ na vidio gbara na ha gbatuo na ha hapụ ya nụrụ dị ya bụrụ na anụ ga-eli enu ma unu chi iri ma ọ lie ha n'ala lie ndị na-achị ha n'ala don't put any video ọya ihe na-esere m unu ngwa unu si vidio mere why is the essence akpọ ha saboto a uwe onye ọjọọ kpọwa na ihu unu na-ama ka ha people too much I dị too loud everything social media we move we are formidable we were a na-egbuchichi unu anwụrụ onye isi unu tige n'anya onwe ihe unu ga-emekwe but they don't make noise action ka ha na-eme until we learn